Igbo Igbo ekele mmanụ ọlọlọ Nneka Chimezie kwa anyị na-ewetara n'ọnọdụ Igbo ebe anyị na ugbu a bụ na Sokoto Airport. Onye na-agbadata kịta bụ Akaji Ofor Igbo Eze Chukwuemeka eri na kabinet ya Chief Ofiora Ogbondụ Chief Anthony Obidiegwu na Prọfesọ Chinedu. Prọfesọ Chinedu bụ onye haziri njem a. Ihe a bụ Eze Chukwuemeka. Ọ hapụrụ otu eze ya gbadata na Sokoto ka ọ bịa leta nwanne anyị nwoke bụ Nnamdi Kalụ. Kịta ka anyị si na plen gbadata. From ebe a anyị ga-esi agabazie na Sokoto. Biko Igbo bụ Igbo unu ga-ekenere anyị Eze Chukwuemeka eri ka o si wee hapụga obi ya si ihe dịka Anambra steeti gbadata na Sokoto. Na-ekenekwa nwanne anyị nwoke Prọfesọ Chinedu ka o si wee hazie njem a ịbụ na ọ bụ ihe nwere isi. Ndewo, anyị ga na-ewetakwara unu ka o si na-aga dịka anyị na-aga. Ndewo.